is your boy DJ S Shine Best International.
unafugo iwe nwanne adịlụ n'ọkpụkpụ na ebili n'udo onye bili ibe ya bili ya onye jide onye lụ nwanne ya aka ọganiru ka ị na-ayọ Chukwu olisa gị ka ị na-ayọ Chukwunna bịanụrụ ebere Chukwunna ya dịrị na mma onye sikwa nọ ga-adịrị m njọ owele anisalụ mmiri Chukwunna Yeleta yara onye bụ sọnụ yelete ayara ya bụ na mmadụ na ibia na-asụ sọnụ o wee na-adabanụ onye mmejọ alụmara alụmọ onye mmejọ alụmara alụmilugo onye mume ya kasị mma ịchọ na anyị ga-adị na mma enyochazi na mume m agaghị m anyocha nke gị ụsọ bụ eleta ghara ya bụ ụsọ onye mefiela ibe ya onye mejọrọ ụgbọalụ n'ụsọ bụ eleta ghara ya bụ ụsọ onye mefiela ibe ya onye mejọrọ ụgbọalụ n'ụsọ bụ eleta ghara
amalụ nwanyị amaobi agwa mmadụ niile na-akpa omume dị n'iche n'iche n'ụwa agwa mmadụ niile bụrụ ofu o nwere okenye si eme ịmana nke onye na-eli n'elu ụwa ka ibie na-asọ omume onye dị niile nwanne m agwa onye na-asọ ya ụsọ onye dị njọ onye dị mma onye dị mma chukwu ma onye dị mma onye dị mma n'azụ ụsọ bụ eleta ghara onye dị mma n'azụ ụsọ bụ eleta ghara nwanne na nwanne na-adị mma eleta ghara nwanne na nwanne na-adị mma eleta ghara oyi na oyi na-asụ ụsọ eleta ghara di na nwunye na-ebi ọfụma eleta ghara obodo na-ebi n'udo eleta ghara eleta ghara bụ ịdị mma eleta ghara eleta ghara ụzọ bụ eleta ghara eleta ghara ọnya bụ ụwa Chief Dr. Okudilichukwu Ezinweze Nwankwo
na agbụlịmana nga eto dike na mwawụlọ ọbaleshi ọchị nlọzụọ n'obodo ike dị ọrọ mma na mmasị bilinu ike mbanụrụ mbodogwu ike ọrọ na-ekwula obi ya ekwu eme nna nna obinu o mezuru ọrọ na gụrụdị onye ọma na isogbu abili ọkụ obulu ụzọ na-adazi aka obele nwa gaba n'iru na nke lụkwụ nwa na-ekwu a na-ekwu ọnụ efu ekwu Director Facomo Oil and Gas International Limited, former President Southeast Traders Association of Nigeria, former President Amalgamated Anambra State, member Federal House of Representatives, Ida Abuga Loruba, nwoke ọbụla na-aga n'iru nụ ezi nwanyị kwa n'azụ kenezieli ma odozi abụghị nnu nwanyị mali madilinu ọkwụla ọga nwanyị ọma na anyị ikeneli Chief Mrs. Obiageli Eze Nwangwo Ojiefi nwanyị ọmanụ nnobi gị isejenu nwunye wepụ dike nna anyị ekeneli ezi nne mụlụ ezi nwanụ mana ezi dị n'ụlọ nwanyị ọmanụ di na nwunye bụ nwanne ụfọdụ ofokwu n'okwu omumenụ ya gaba ga-eji wee bi ndụ ogonu dịọma gabaziri n'iru kedu onye na-ekwu maka ya nụ ewepụ dike na na nka ewepụ dike na na nka ọkpatozu ọra gaba n'iru nụ na nkịta anyị na-echezi Anambra na-echeghị obele nwa na dịnụla maka na na ya bụ nwa jikwube maka ya enuwe ewepụ dike na na nka oji nlọzụ n'obodo ewepụ dike na na nka ikeri ọrọ mma na mmasị bilinu ewepụ dike na na nka esi oyi mụnụ onye mabike gada n'iru mụ ụmụ ogbenye nyela aka kalịla akalịnụ ndị lụrụ na-eri ya ndị mụrụ ụgwọ akwụkwọ kalịla akalị Chijioke kwube maka ya ndị okenye na-akwụ ụgwọ nwa n'afọ akalịnụ ọmalite ime n'obodo ya erika onye ọma jide gị jide nnu onye si jide gojiri n'ezi anya na gomiri n'ọkasị mma ewepụ dike na na nka yesa osisi ede mmofia nnu nkubike nnụnụ donu ya ka wepụ dike ji kalịsịa nụ anyị wee kenebe His Excellency President Alhaji Muhammadu Buhari, President Federal Republic of Nigeria, Commander-in-Chief Armed Forces of Federal Republic of Nigeria. Onye ọma chidebe na nke nna nyefere ya. Senate President Isobilinu, Alhaji Dr. Ahmed Ibrahim Lawal, ndị ọma Japan n'iru. The Senate Speaker of Federal Republic of Nigeria, Right Honorable Barrister Hakim Olufemi Gbajabiamila. Ewepụ dike na-eke n'ụlọ. His Excellency Bilinu, Chief Willie
mmadụ abụrụ Chukwu Obianọ akpọkwo dike global Ezienu His Excellency Senator Orji Uzor Kanu mmili milenyinu Ofigbo land bilinu mmili milenyinu iso bilinu na bendeki isi biye former governor of Abia State onye ọma gabaniru ewepụ dike nekene yi Saini Sobili Chifemeko for bilinu ezi nwofo mụchala mụchanụ onye orini fito odogwu abụrụkwa onye ji mmalụ obodo ya nọ n'anya ikenele Sai worldwide Ezienu Engineer Prince Atọ Ezenugbo Osigbo ndụ ife imeli ndị Igbo eriganụ ya ka Chijioke ji kwube maka ihe ọbadozuoranụ ewepụ dike nna na nke enyemaya si moke n'ụnụnụ His Excellency bilinu Chibido Biso bilinu Okwute ndị Igbo former governor of Anambra State onye ọmasị agụleje anyị kenele Ezienu Senator Chris Nwabeze Ngige enyi chụrụ Igbo ndị ọsọ OOM mgbịrịgba na gwụla mosu onye ọcha n'Igbo mmanụ ọnwa na-etili ọlụdogwu nụ na anyị kenele Igbo onye ọmabala obi Sobilinu Honorable Lindy Basu Sobilinu member representing Onitsha North and South Federal Constituency ezigbo nwanyị bili ewepụ dike ezigbo kenụnụ Senator Joe Ifeyi Nwemodi Sobilinu Ajalugo nwanyị ọma nụ na anyị kelele former senator representing Anambra North Ezienu Senator Lilian Uche Ekwurife Iyom Ebony Black nwanyị na-ekele ekele Senator representing Anambra Central nwanyị ọma gabaniru na anyị kenele ka njezi ekene nwanne m nwanyị Princess Stella Odua ọmụ nwanyị anyanwụ ụtụtụ nwanyị mmalị mma Senator representing Anambra North Princess Stella Odua bilinu nwanyị akili ọsịsọ gaba n'iru unu n'ọgbaru ka ise jenu nwanyị mmadụ abụrụ n'oyi ya nụ osi nwe n'oyi ya nụ Ezienu Chief Dr. Victor Ike Oye National Chairman Apụga na Nigeria niile ọsọmpụ odogwu gabaniru Chief Sir Robert Obi Ugobese Nnụnụ Chairman Apụga Anambra State Chief Emudebunamụ mba m onye ukwu Acting BOT Chairman Amatas Keneli Mujudu Nwankwọ Ojendo n'ụmụ agwụrụ Chief Gozie Akwudolu bilinu Ilogoli Sobili President Southeast Traders Association na Nigeria Ezienu Chief Chuma Eruchalu Osodilobi Assistant Secretary Siamata Nigeria Chief Vincent Ifeme bilinu onye ọma n'Igbo mmanụ Ifemeli mma Ezienu Chief Barrister Ikenna Egbuna Ọgbatụlenyi na Nanka Sam onye ọma bilinu ewepụ dike deke n'ọnụ ngwanụ ka anyị nanụ yes sir onye ọmafụlụ ụmụ ogbenye n'anyanụ onye ọmafụlụ ọgaranya n'anyanụ ọ na-emela ogbenye ọ na-emela mmadụ
gaba n'iru na ka ịrụrụkụ ụwa na-ekwu na nke ka na mbara na-echenu ezigbo onye mobiko gaba n'iru ebe ụmụ onye ga-adị ka echi ya datọnụ ya na nwa ezobe ezonụ kedu isi onye na-ekwu maka ya ewepụta ike na na ndụ Cachapioca, merengue. Onye si na nke kasị mma n'ụwa na ọ bụzi nke bụ Chukwu. Lotezie n'ife Ogbu kwuru n'ụwa. Maka na obusi n'ike dị n'agbọ n'agbọ ya kpatara Ogbu ji egbu agwọ mana agwọ na-egbu mmadụ mana anụ m ekwukwanụ mkpu onye ji eko akọnarị ya Kubalo ni jenu Olusi kabaje luluanu Ewetalo vive kabaketienu Onye gara lunu Mabuzi gini kewetalo Ewetalefi Nke di ndu kuba Ewe kubazi okolu uzo Agwezi onye izizi ka ọ ralụnụ okwu aka kwelefi onye ikpeazụ weghara ụzọ onye ji efi egbukọlefi ọ ga-elisi anụ efi elisi anụ efi agwụzie keluzie ebe ọ ga-esi wepụta ya bụ na ọkwa ụzọ adịghị ilo onwe ụzọ nwe mmadụ ya na-apụta ife mgbe bụ ọkpụ ụzọ enwe ilo
China